okirikiri ka a na-agba ukwu ose anaghị arị ya elu. Nke a ka m ji anabata unu n'akụkọ iri gbara elu nke taa n'isi mbido TV. Na nke iri, nwafọ ala anyị ama nke ọma na-eme ihe ejije bụ Yul Edochie ekwuola na ọtụtụ ndị mmadụ na-ezitere ya ozi ma na-arịọ ya ka ozi ha ụzọ esi agba ọgwụ ego. Nke a bịara dịka Obi Kubana liri nne ya n'ụzọ pụrụ iche. Akwamozu ahụ ka ọtụtụ ndị Igbo ji ego achụnta ego bịara ugwebe ha nọ na-efe ego ebe niile. Yul gbakwunyere na ya na-eme ihe dị otu a n'ejije apụtaghị na ọ bụ ihe ya na-eme na mmadụ. Ọ jụrụ ajụjụ sị, ọ bụ ihe ọjọọ ịbụ ọkaibe n'ime ejije? Unu achọzighị ka m rie nri? Ka ọ jụrụ. Na nke itoolu, onye nlekọta otu egwu bọọlụ Barcelona bụ Koeman ekwuola na Messi bụ onye kacha mma inweta ihe ntụrụ ugo nke Ballon nke afọ a. Na Ballon ole gara aga ka Messi gbatikwuru ọnịnọ ya na Barcelona site n'igbubi ego a na-akwụ ya kwa izuụka. Messi butere iko Copa America nke afọ a bụ ebe Argentina meriri Brazil na mmaka nke ikpeazụ ya. Jorginho so Chelsea bute iko UEFA Champions League n'ebe obodo ya bụ Italy butere iko Euro nke afọ a. Jorginho bụ onye ọzọ na-ama Messi aka maka inweta ihe nrite nke Ballon d'Or nke afọ a. Ndị dịka Ronaldo, Robert Lewandowski, Kevin De Bruyne na N'Golo Kante bụkwa ndị ọzọ na-ama Messi aka, kama otu ihe ọdachi ha ga-enweta bụ na obodo ha ebuteghị iko ọbụla n'afọ a. Koeman kwuru sị, Messi bụ onye kacha mma inweta ihe nrite nke Ballon d'Or nke afọ a. Here's Messi, away from 2, 3, 4, wonderful. Na nke asatọ, gọọmenti etiti agọọla akụkọ kwuru na ya na-achị gbaziri nwafọ Igbo ji ego achụnta ego bụ Obi Kubana ego. Obi Kubana, onye liri nne ya n'ụzọ pụrụ iche n'izuụka gara aga, bụkwa nke okwu ya ka kpụ ọkụ n'ọnụ n'ala anyị gbaa gburugburu ọbụladị na mba ofesi. Site na nke a, otu ụlọ ọrụ mgbasa ozi dị na soshal midia dere na onye minista na-ahụ maka mgbasa ozi na omenala n'ala anyị bụ Alhaji Lai Mohammed kwuru na Kubana nwere ego dị otu a, Naijiria ka na-agbazi mba China ego. Ministri ala anyị na-ahụ maka mgbasa ozi site na Facebook ha ekwuola na ya bụ akụkọ bụ okpotokpo asị. Na nke asaa, otu nwoke onye kwuru na ya bụburu pastọ n'ụlọ ụka Living Faith Church International bụ nke ama nke ọma dịka Winners Chapel ekwuola na a chụrụ ya na pastọ ndị ọzọ n'ọrụ n'ihi na ha enwetaghị nnukwu ego maka ụlọ ụka ha dị iche iche. Pastọ Godwin n'ihe onyonyo wepụtara na soshal midia kwuru na e were ya n'ọrụ n'abalị 28 nke ọnwa Ọgọst 2020 kama n'abalị mbụ nke ọnwa Julaị 2021 ya na pastọ ndị ọzọ dị 40 n'ọnụọgụgụ ka a kpọrọ ma nye ha akwụkwọ kwa nke gosiri na achụọla ha n'ọrụ. Na nke isii, otu nwoke aha ya bụ Obum amagbuola otu pastọ nke ụlọ ụka Redeemed Christian Church of God bụ Pastọ Thomas Ugochukwu onye kwuru. Ọ bụ na steeti Imo ka nke a mere. Ihe a mere n'Ụmụọkọtọ nke dị na Ụmụdibia Autonomous Community bụkwa nke dị n'okpuru ọchịchị Owerri West nke steeti ahụ. Akụkọ kwuru na Obum onye si Obowu nke dị na steeti ahụ mara nwunye ya bụ Ogechi mma n'oge ha na-enwe esemokwu. Mgbe nke a na-eme ka ndị agbataobi gbakọrọ igbochi Obum igbu nwunye ya. Dịka ha zọpụtara nwunye Obum n'aka ya, Obum bịara wee iwe bụ ebe ọ nọrọ chụwa pastọ ahụ ma maa ya mma. A kpọgara ya bụ pastọ ụlọ ọgwụ bụ ebe ọ nọrọ nwụọ. Mgbe ndị uwe ojii bịara ịnwụchi ya, Obum wakporo ha n'ebe ọ dị ukwuu, gwa nke mere ndị uwe ojii ji gbajie ya ụkwụ iji mee ka nwụchi ya dị mfe. Na nke ise, ndị eche bụ ndị Fulani na-achị ehi egbuola otu nwa akwụkwọ nọ n'afọ nke abụọ ya na mahadum Benue State University nke dị na Makodi. Aha nwa akwụkwọ a bụ Toyila Jafet na mmadụ atọ ndị ọzọ. Ọ bụ n'ọrụ ubi ya ka ha gburu ya. Akụkọ kwuru na Jafet dechara ule first semester ya n'izuụka gara aga tupu ya lawa obodo ya ịrụ ọrụ ugbo. Akụkọ ndị ezinụlọ ya wepụtara kwuru na Jafet bụ nwa enwe nne enwe nna onye na-arụ ọrụ ugbo bụkwa nke o ji azụ onwe ya na mahadum. Ndị enyi ya gara na Facebook na-eru uju ọnwụ ya. Na nke anọ, Reno Omokri adọnyerela atụmatụ nke Bishọp Oyedekwo uru maka ịjụ ụfọdụ ndị pastọ ya ka enwetaghị nnukwu ego n'ụlọ ụka ha dị iche iche. N'itinye ọnụ na ya site na soshal midia ya, Reno kwuru na Kraịst kpọrọ ndị na-eso ụzọ ya maka mgbasa ozi ma kwuokwa na pastọ ọbụla lara azụ n'ọrụ ya kwesịrị ka a chụọ ya. Dịka o si kwuo, ndị pastọ ndị a chụrụ achụ bụkwa ndị gara kpesara ndị nta akụkọ dị iche iche dịka a chụrụ ha ji uche ndị mmadụ eti egwu.
Na nke atọ, emume nke Big Brother Naija nke afọ a season 6 ga-ebido n'abalị 24 nke ọnwa Julaị. Ndị na-ahazi ya pụtara nke a n'ụbọchị Mọnde na Lagos n'oge ha na ndị nta akụkọ na-enwe ọgbakọ. Ha kwuru na ndị niile ga-esonye na ya ka a họrọla ma nyochakwa nke ọma. A ga-egosi ha ndị mmadụ n'abalị 24 nke ọnwa Julaị tupu ha banye n'ụlọ Big Brother Naija. Ha ga-anọ mkpụrụ ụbọchị 72 n'ụlọ Big Brother Naija bụ ebe ha ga-akwarịta mgbọ iji mata onye ga-enweta ego dị nde naira 90. Na nke abụọ, gọọmenti etiti akatọọla onye bishọp nke Sokoto Diocese bụ Dọkịta Matthew Hazankuka maka ihe o kwuru na a na-emegbu ndị ụka Kraịst n'ala anyị bụ nke ndị ọlụ ọgbalaga nọ na mpaghara ugwu na-eme. N'oge Bishọp Kuka na-agwa ndị omeiwu mba Amerịka okwu, ọ katọrọ ka onye isi ala bụ Muhammadu Buhari si agbaso enweghị nchekwa n'ala anyị. Ọ katọrọ Buhari maka iwe naanị ndị okpukperechi alakụba n'ọrụ karịa iwe ndị nkụka Kraịst. Kama n'itinye ọnụ na ya, onye na-ekwuchitere onye isi ala ọnụ bụ Garba Shehu boro Kuka ebubo ịkụ mkpụrụ adịghị n'otu n'etiti ndị ala anyị. Na nke mbụ, ndị ndu Igbo bi na mba United Kingdom chọrọ ka a tọhapụ onye ndu nke Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu. Ha chọrọ ka a tọhapụ ya ozugbo n'egbughị oge. Ha katọrọ ojiji nke DSS ji Kanu bụ onye bụ nwafọ mba UK ma bụrụkwa nwafọ ala anyị. Ha kwuru ka a kwụọ Kanu ụgwọ iti aka n'obi maka ịtọrọ, imetọ nakwa ijichi ya n'ụzọ iwu na-akwadoghị. Ndị binyere aka na ya bụ ozi gụnyere onye isi ndị ọhaneze ndị Igbo na mba UK bụ Dọkịta Nnanna Igwe, onye coordinator nke Congress of Igbo Leaders UK bụ Obi Okoli, Alex Ezemakam na Dọkịta Jude Eze.